Cha Igbo kwenu, Igbo ndị nwe mmadụ ekene m unu. Onye unu na-anụ olu ya na mbọsị tata bụ Maazị Eze Onyekachukwu Blessed, nke ndị oyibo na-akpọ onye a gọziri agọzi. Abụ m nwaafọ Lọmara Isochi nke dị n'Ụmụnnochi, ngalaba Ụmụnnochi Local Gọọmenti, Abia Steeti. Ebidoro m ịgụ akwụkwọ na Lọmara Central School, mechaa wee banye sekọndịrị nke ndị oyibo na-akpọ secondary school na Mater Christi Academy nke nọ na Ngodo Isochi. Mechaa wee banyekwa Queen of Apostle nke ndị Catholic Church na Ogi Okigwe, wee gụchaa wee pụta wee gbagote Lagos wee banye biznes na Ojalaba International Market, wee zụwa ahịa nke a na-akpọ Electrical Parts. Emego m ọtụtụ ihe onyonyo ndị nke Igbo nke a na-akpọ Akụ Nna m. Owu na ikirie ọmụọwa onye nke zara King Kong. Onwe nke a na-akpọ Nwunye Nna m. Onwe nke a na-akpọ Oriakụ Ụmụ Okorobịa. O nwekwara nke a na-akpọ Iro Dị N'Ụlọ. Anyị ọtụtụ ihe onyonyo nke Igbo na mmegasịrị. Ndị oyibo ma ngụtanwuzi ya ọnụ. Na-Ebuka kacha fụgo n'anya karasị ya ndị ọzọ. N'anya Ebuka katara n'ebe ị nọ. Ihe ahụ mere ọgụ ka anyị kpaa nkata ọfụma, maka na Ebuka ihe na-afụ nna ya ji ezigbote ego, nna ya wụ onye ego. Mana ọ bụrụ na egwu gị ọfụma, anyị ga-anapụta Ebuka ezigbo ego, iwere nke gị jide.